Gọvanọ Chukwuma Soludo bagidere njem ọ gazuru wee gaa ahịa anọ nke gụnyere nke dị na Agụlụ Igbo, Ichida, Obeledu na Neni dịgbado na kansụl ime obodo Anaọcha, ebe ọ nọ wee zute ndị na-ere ahịa ebe ahụ ya na ndị bigasị n'ebe ahụ, mekwa ka ha mata ịdị uchu nke otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Grand Alliance, APGA, ịhụ na e nwere mmepe wee ruo ime obodo dịgasị iche iche. O zutere ndị bịara ahịa na ndị na-azụ ahịa aṅụrị jupụtara obi. Gọvanọ gakwaziri n'ahịrị ụmụahịa ndị a ọ gasịrị ma zụchakwara ihe ndị ha nwere ebe ahụ. O wepụtara oge ya gee ha ntị n'ihe iche aka mgba dị iche iche na-ezote ndị nwere ọnọdụ azụmahịa n'ogo nta. Onye nta akụkọ anyị, Ejike Abana, ga-akọtọpụ akụkọ ahụ. Gwa ndị nta akụkọ okwu na Oyeneni, Gọvanọ Soludo kwuru na e nwere amụma gọọmenti ya mapụtagoro ka e wee nye ndị ji ego were azụ ahịa obere ego ha ga-eji wee zụọ ahịa, ma kọwaa na gọọmenti ya kere ajị n'ume ijikọta aka ọnụ ha na ndị mmadụ iji wee na-eme ka ọnọdụ akụnụba ha na-akawanye mma. Gọvanọ gara n'iru kwuo n'otu pati APGA bụ nnọọ ebe a nọ, ọkachasị n'ilota ndị onwere ka ọra ha, mere gọọmenti ya ji wee nọrọ ndị mmadụ nso. N'ebe dum a gara, ndị ahịa nọ nnọọ na-eto gọvanọ maka iwepụta oge wee bịa ka ya na ha nọrịa ma zụrịa ahịa. Ejike Abana maka akụkọ ụwa ABS.